Mobi bụ mmanụ ekene mụnyo onye na-eme ya jisike onye na-eme ya kwado anya ejiri n'aka na ihe na-eme na-aga ọfụma ana m asịkwa ka ọ kụrụ m yara m mekwara nwunye di Igbo ndị ọma ana m ekwula kemgbe ka gịnị ka eme gịnị ka ihe asaa n'anya aka m na-ekwusikwa ike na ayọkwuru na ayọsikwu n'ike ọ bụrụ ibu ka ihe asaa n'anya maka na ihe asaa n'anya anyị ga-adị na njikere dị vigilant akwụkwọ nsọ unu gwara unu ya nọ na njikere oge niile ọ bụrụ na ife niile egwu na ndị Awụsa na ndị Fulani herdsmen ofe ha na-emekịta ha gara na steeti na Anambra steeti na ala Igbo wa Anambra to be precise na Ifuma village na Maazị Gọmpa atọ ọwụzi n'Ifuma jenye onye Igbo ibe anyị ego 200 million naira ka o were zụpụta some land n'ala Igbo ebe ahụ nwa amadi a onye ha achọbeghị igwu ahụ agaghị zụọ ala 200 million naira ka e nyere ya ọ zụọ ala zụọ how many acres of land na Anambra steeti zụọ ala were mee gịnị wa Igbo ọkpụnụfụrụ ya were ya wa ọ gala enye ya ndị Awụsa ndị nwe ya ndị ọhaneze ndị Igbo kedu ife a na-akpọ ya elders ndị okenye unu nọ n'ụlọ egwu amụọ n'obodo ọkwana ihe jọgburu onwe ọ jọkarị ide na njọ sikarịkwa ụkapi na nsị n'unu nọ ihe a na-emezi a na-achụ ego nobody ask question anymore this guy eburu ego pụta unu mana onwe ihe dị tangible nwa amadi a na enwegodi ọ bụ izu 100 acres of land nobody asked question onwe onye jụrụ ajụjụ nobody said anything no mmadụ ekwughị anything na narị ego 181 zụrụ ya ala how many acres of land ree ya kịta na amaghị m ihe metụrụ unu n'obi unu enwetatụ obere uche sizi ka a chọwa dị nwa amadi a kedu egwu onye kedu onye iri onye kedu ụdị osisi a abịa discoverzie na nwa amadi zụtara ndị Awụsa ala zụpụtara ha a na-achọzi ya unu wee ọkpọrọla famili akwa ọsọ nwa onye ma ebe ọ nọ nketa nke echi youth ndị Afuma na-achọ this guy nketa nke echi nwoke mmadụ awa nketa nke echi onwe onye hụrụ ya anya yes, I'm not like that. But I'm not really that's why it's wrong. I like the just this guy very fun. Makeko, he read he did he read to deal with it. He didn't do so acres of land for 200 million naira. He rented. Echi egbu ha ka esi na-egbu ndị Enugu steeti kịta maka ya nwoke nwaanyị ọdị nwaanyị abụọ mma ha gọvanọ ndị anyị egbuwa ndị obodo gị na ebe ị nọ na-eti ka ego n'ụmụ obodo a ga-adị let my people go mana oke kwesịrị ime you couldn't do it because of gịnị ego dị mana nke gị taa bata n'echi akamado Igbo anyị nọ na ya na-agba ka anyị gbaa nọmba ego gosi ike ngwa anyị nara ndị Awụsa ego lọta ebe azụ ala na this guy mere na nwa amadi a ịmadị ndị mbụ na ndị egede mee gị ife ndị egede mee gị ife ndị ancestors mee gị ife ka ịma na 20 today you didn't enjoy or where the family then I could give you now chairman in the garage you got that way I'm had to move before you know it was
na-ere ihe homes eji mara ndị na-eresicha ya. Onwezi onye na-enwe ihere, onwezi onye onwezi onye na-asị nke anyị ga-eme otu ga-esi mee ya na ọ dịgo too much. Eme ha na ihe okwu aba na-eresi conscience, onwezi onye nwere conscience. Echeta m oge onwe ife ga-eme even till today. Onwe ife ga-eme ifere eme m nsị ka ala mepe ego m. Ifere ka ala mepe ego m. Nwere ụdọ na-eme etu a. Na-eme ihe ala na-asụ nsọ. Na-eme ihe ịkwụsị iji ụgbọ mmadụ. Ị gaga spend down ala amaji zụọ ndị Fulani ala n'obodo. Arụrụ erugbo Igbo biko n'ofu obi. Igbo biko n'ofu obi. Ofu obi na ọganihu kwa nke anyị na-achọ. Ofu obi na ọganihu nwekwa n'ihe ọzọ. Unu erikwara n'ego ga-agbagide unu. Erikwa n'ego ọdịnihu na-aga amala etu ha si akọchi unu. Unu erikwa n'ego ala ga-eji nso. Ụwa dị ike onye ọ gwara ya bụ nke kwere onye ya mere. This guy asị na nwanne nzara iju afọ ọmara chi ya aka gbasị ya ka ha nwanyị. Ihe mere ugbu a na iji ọsọ nwachi. Ihe mere ugbu a na ịfụla n'ime n'onwe gị, ịfụla nga ọ dị ohi mere onwe gị na mgbe ihe na-achụ gị ga-achụwa gị abịa na-eblem. Unu ebido gawa ụka ekpere nwaka ndụ up and down ime ebe ihe na-eme isi akpịrị ụsa nke iji gara ụmụnne gị ịsọ pot of porridge ego ga-abụ ego na-ebi onwe ego ga-ana-ela ịgara ụmụnne gị ree ndị nke gị fụọ ego ole maka na 200 million naira ụkwanụ nke akwụrụ bụ okwu ego iji zụọ ọma ego akwụrụ gị. Ndị Igbo akpịrị atụkakwa unu a na-eresi ofu onye zụkọta akụ na-azụkọta onye na-ajụzi ajụjụ no norms. Onwezi onye na-ajụ ajụjụ these days. Ihe onye ọbụla na-eme a na-eme unu a na-ere ala ọsụ na ọ chọrọ ala unu ere nka ama m onye kpọrọ ndị elders obodo a sens ha ji bịa jụwa ajụjụ. Elders okenye a na-anọ n'ụlọ ewu amụọ n'obodo mana unu nọ n'ụlọ ewu amụọ n'obodo this time. Marakwa na ihe unu ga-eme youths of Ufuma unu ekwekwa na ka this guy na-afịa oti ihe ọma. Ndị ọ resịrị ala kpọkọta na ego ha unu erikwala ya akpịrị ju na ama unu erikwala ya kpọkọta na ego ha mgbe ọbụla ndị ahụ bịara iwere ala na ndị ego ha si na unu erezighị ala unu asaịnịcha ihe niile a na-asa ekpere unu dị mma. Unu ji onye kpara nkụ ahụhụ sịkwa na ngwere bịara ya ụgwọ ọkwa na mmadụ kpara n'ọkọchị ka ọ ga-anya n'udu mmiri. Unu nwere idea ihe mere na ụmụaka ihe ga-eji leta gị n'okenye inwe idea ihe mere determines your tomorrow. Igbo ihe na-asọ Igbo na unu na njikere oge niile. Onye na ndị mmụọ na-erikwa n'oge na-eji ogologo ngaji eri amakwara m ihe m ji ehi all the time na-ehi parapara